Igbo wu Igbo, Igbo mụrụ nze mụọ ọzọ, Igbo ndị ọma. Ekenekwe m onye ukwu bụ ekenekwe onye nta. Kene ndị echichi ndị iche iche, ndị ogbuye ogbueyi, ndị nze na ndị ọzọ. Ekenekwe m unu. Inyinese omire, ekenekwe m unu. Anyị na-anabata onye ọwụna na Ikorotv. Ikorotv bụ ngalaba ka ị na-abịa iwu ihe ndị iche iche banyere Igbo. Aha m Nnemeka Nwirerunachi, mana ihe ji mara m wuru iwe akụ. Unu mara ndị Igbo na-eji ihe akọwa ihe. Iji wee maa atụ, Igbo niile na-echi mmọnwụ. O nwere ihe ndị Igbo nji mmọnwụ akọwa. O nwere ihe mkpatara ndị Igbo nji echi mmọnwụ. Maka na Igbo anaghị anọkịta eme ihe. Ere ka ọ dịkwa ndị Inyinese, o nwere ihe ndị Inyi na-akpọ Abiaike. Ndị Inyi nwere ihe ha nji Abiaike akọwa. O nwere ihe mkpatara ndị Inyi nji agba Abiaike. Onye ka anyị bịara n'ụbọchị tata ka anyị jụọ ese makwa gosipụta n'ụdị mfuru iche ihe gbasara Abiaike Inyinese. Maka na ụdịka mmadụ m dịka onye Inyi m nwụ, anyị na-anụ ya na nchị ọ ka wara ikpeazụ ka anyị bidoro hụwa ka a na-agba Abiaike nakwa erechi agba Abiaike. Ndị ahụ bekee gbara Abiaike na-ekwe na erechi agba Abiaike aka mụkwara iwe akụ. Chetakwa na anyị ka na-ekiri Ikorotv ka anyị na-aga n'ihu.
nọn aha m bụ Columbus Maduka mmụọ agha egbuna m onye ngwurumala mkperi. O nwere echichi chiri? Echichi bara ụba mana ebe nkachibedegwedu na nwa nke nze ka m chiri ọ fọrọ nwa pem agbagokwuo ebe ọ na-abụ. Nna anyị ekene ije ọ maka Abiaike ka anyị ji wee bịa n'ụbọchị tata duka okenye ewu anyị chọrọ ka ị kọwara anyị Abiaike nji ihe nwe Abiaike maka ihe a dịka okwu na-abụ mbịakọrọ ọnụ Abiaike anyị chọrọ ka ị kọwara anyị nnukwu aha nji ya ọwụ. Abia nke ahụ eji egbe egwe nke ike onwe ndị achị na-akụcha ma nke ike etinyeziri ewu nọ ihe ndị gboo ma nna anyị ha na-akụgbo onye mmeri ihe ike akụọrọ ya Abia ahụ ọ naruo n'udo na ọṅụ mana kịta a na-akụrụ ya ihe ike awọzi ma igbu kwere ma agụ owuro ma igburu ihe ebe ka ịra ahụ agụ ime ihe ike akụrụ ya Abiaike. Mụnwa bụ Ambrose Osigwe onweghị onye mbugburu ọnwụ aha m onye ebugburu ọnwụ Osigwe ka ahụ m onye obu n'inyi onye ofe iyi ugwu obu n'inyi echiri m ọzọ Inyinese abịabụ ihe atụrụ nwa oghere were akpụkpọ anụmanụ kpuchie anya mana ihe eji ekpuchikere ewu mgbada lenne maka akpụkpọ mgbada na-eshi ike anụmanụ a na-akpọ mgbada were ekpuchi anya kwenye n'udo tradishọn omenala enweela akụ. Kọwakwara anyị ike Abiaike ike a ndụ na ya. Ike a ndụ na ya bụ mmadụ kpaa ike mmadụ mere ihe ike maọbụ mee ihe nyere anyị maọbụ mee ihe ngosi na ya agbachiri ike mmadụ. Ọ bụrụ na mmadụ gbuo atụ na anụmanụ gbuo agụ owuru bụrụ onye na-ejepụta nta gbagbuo ọtụtụ anụmanụ bụrụ onye ala ihe nyiwa n'obodo maọbụ mmadụ na-ezu ochi achọ onye ọ chọwa onye a ka hụrụ ya chi gbatuo ọkwụ ya ọgbatu jide onye ọgwụ. Nna anyị ekenekwa egwu anyị chọrọ ka ị kọwara anyị Abiaike nji ihe ọ na-akọwa nji ihe mkpatara ndị Inyi ji agba Abiaike maka na ihe ọ na-eme ihe ọ na ndị Igbo na-eme nwere ihe mere kpatara eji eme ya dịka ichi mmọnwụ o nwere ihe mkpatara eji echi mmọnwụ nwere ihe eji mmọnwụ akọwa nji ihe ndị Inyi ji Abiaike akọwa. Abụ m Ekemere Nwaolu ofu nwa ọ bụ ofu nwa ya ole nwụọ n'ugwu Agbaridi Ụmụchukwu Agbaridi Inyi. Ihe ndị Inyi ji Abiaike akọwa bụla onye ọbụla go nzuru ihe ejiji ekpe eme ekefu ọba ji mma n'Inyi buru ji gbafọta mgbe o ji lọcha ndụ nwụọ ihe Abiaike na-arụrụ ya ụlọ Abiaike bụ ihe eji egosiri onye a zuru ezuru obodo ebute ya bịa kụọ ya mgbe a bịala akụ ya malite onye bụ eda n'obodo a ga-afụta bịa bụ Abiaike ya na akpịala o buru Abiaike o buke Abiaike ogezugo azụ ibu Abiaike onye na-efu ụzọ afụta ya na-efu ụzọ afụta gbaa egwu ọ gbagajie ụmụ okorobịa gbawaji Abiaike onweji nsogbu ndị bụbaji mma ebe ọ mụtara bụba aka nke ihe ndụ ebe a. I kwuru maka ihe ike nya dịka igbu agụ maọbụ igbu atụ mana ịma na ị na-anya n'ụwa nwe ọ na-ahịa ahụ ịhụ agụ maọbụ ịhụ atụ igbu ihe ike a na-eme mgbe a na ihe ike a na-eme nwe ahụ ofu nji ihe mmadụ nwere ike ime nwe n'ụwa nwe achị na onye a mere ihe ike. Ihe mmadụ nwere ike ime achị na o mere ihe ike onwe obodo ka egburu mmadụ
lalụ ihe m na-ekwu obodo ka egburu mmadụ agha achọ ndị gburu mmadụ a onye ọbụla nwụchiri ọnwụ chọsara ndị a gburu mmadụ mee ka aka jide akpụga ha ndị kwesịrị ka akpụga ka e wee kpee ha ikpe oyihi ike ka o mere maka na ọ bụ ọtụtụ mmadụ agba ọcha akpọrọ ya aha bụ ndị a mmeri ya nwere ike jee chee ya mee nye ihe a mere onye nke nwụrụ anwụ ahịa wee egwu hụ na mmadụ do brave so onye mmeri ya ọkwa otuto ka a na-eti onye ọbụla mmeri ihe nyere mmadụ n'obodo m lere anya nye mee ya mefuti a na-akụrụ ya Abiaike nyanwa Abiaike ọsọsọ mgbe mmadụ nwụrụ nya sọsọ onye nwụrụ anwụ ka a na-agbara Abiaike onye ndụ enwere ike ịgba Abiaike mba ejighị mbe ndụ agba ha a na-akụ onye ndụ Abiaike nwụrụ anwụ ere m si ewu ihe Abiaike na-esimbolize ọ na-egosikarị bụ n'ịbịa akụ anya mmadụ afụta gbawa bụ mgbe anwụrụ anwụ adị mgbe a anwụrụ anwụ bifo ị gaa nkụrụ mmadụ Abiaike ka ọlọ ndụ obodo alaghị ekweta ya ụwa and onye ahụ akụgharị ala kwa ekweta ihe ọ na-achị ụnya nwụrụ anwụ ọ naghị enwe nlebe ihe nọ ihe ọ na-eme o ji bụrụ otutu ala etinyela a na-akụrụ ya Abiaike ka ya nọ ndụ ihe ọ na-ewu ya ndị mmadụ na-aghọta ya azụ ihe siri ike ajụ ya ịghọtagwu onye ka eji kpọọ onye ihe ike si ihe ike na ihe na-ese bụ mmadụ ka agwụcha dị ihe nyere omume n'okwu eziokwu ọbịakwu onwe ihe ọzọ ya na nkọwa wụ na anaghị akụrụ onye ndụ Abiaike anaghị akọwara aga kụwara ya Abiaike ma ọlọ ndụ ọlọ ọgbawa chọhụtara ndụ na-agba nye m onye ndụ a na-akụrụ Abiaike njikwanụ maka obodo nwere ike ịfụtakwu Abiaike obodo nwere ike ịfụtakwu Abiaike na ịbịa dịka ndụ na-eme oke mmụọ maọbụ ndị jiri mmụọ kwa iyi onye mekwe ihe njọ mmụọ jide egbu ihe a na-eme ihe a obodo na-asọ nsọ maọbụ ere a na-ekwuli nyalaghị eri mba onye riri mba ahụ nọ na nsogbu maka na inyi jụrụ ya o ihe mbidoro mgbe nna anyị centuries njere onye nọ ndụ nwe njefụta ọchị n'onwe ya mebie anyị ị na-akọwa na achọ ikwu duka okwu ahụ na a na-akụ Abiaike Abiaike agawu na mmụọ geche na mmụọ eruru akọrọ Abiaike mmụọ eruru akọrọ Abiaike ihe ndere nọ ihe obodo na-asọ nsọ ịbịa n'Inyi be anyị o nwere ogogo nwaanyị na-eru ọba mmọnwụ na Abiaike nke nwe o nwere ogogo nwaanyị na-eru achị ka akụọrọ ya Abiaike maka ọgba Abiaike ala-akụ nwaanyị Abiaike egwu niile ga-ekorie macha akụrarị Abiaike aha m bụ Augustine Ogbuihe Augustine Amuche onye ụmụọla Elugu Inyi nwaanyị ada agba Abiaike maka na nwaanyị abịachiri ike eji akpọ ya Abiaike nwaanyị afụta gbaba Abiaike ndị ikorobịa ebuche kacha ere ha nshi mee nwaanyị na-ebu Abiaike ọchịrị ya mere mana ị ma na o nwere ogogo nwaanyị na-eru ọba mmọnwụ achị na nwaanyị aba mmọnwụ o nwere ogogo nwaanyị na-eru o nwewe ike gba Abiaike ahụbeghị m ya n'Inyinese eleghị m ya eme n'Inyinese ndị emeleghị m ya eme n'Inyinese ama m ya eme n'Inyinese maka ya ịkwa Abiaike ka nwaanyị na-afụta abịa nke ike ka nwaanyị na-abịa o mere gị Ogbuehi anyị chọrọ ka ị kọwara anyị usoro eji akụ nyawa Abiaike Inyinese usoro eji akụ Abiaike Inyinese
ọ na-adị ịgba na-abụ nwee ihe a na-akpọ ekwe nwekwa ihe a na-akpọ imumu ụzọ ihe na-alọ ka eji akụ Abiaike mana onwe nke nwe isi nke nna ha ngịrịngịrị ala akpọ imumu ọkwanya bụ isi onye ka a na-agba akụ ọlada ịlọka egburu ịlọka abụ ịlọka egburu ịlọka abụ and ala agba ya ọ ndụ m na-agba ya na-eji ọkpa ha emezibi ya erosi adụ ma ndị mmadụ ala emekọta kụgharị ahụ ya akụgharị nya ada ahụwara ụdị ọzọ hachi ahụ aka azụrụ agbakwa ere esi agba ya ala echi ndị mmadụ elechi ele egwu nkiri mana ọ bụla ha ndị ama ihe ndụli ere ihe a na-ada ha na-ama n'ọkwala ndị na-agba ya la ha mara ihe igbo ukwu a na-ada na ihe na-ada inoke egburu ịlọka abọrọ igedege igba ịlọka egburu ịlọka abọrọ igbo mgbam ịchọkwa egosi m ụlọ ere esi agbu ịpali akịrị mgbe ahụrụ ka eji eruo onye na-emefute nke ụlọ eme ọfụta demonstreti ere o si eme nke ọgwụkwa eziokwu ere ihe ha na-egosi onye na-emefute ihe ọ na-emefute ihe ha na-egosi ma ha na-agba egwu ma na-achịli aka elu ma na ọ bụrụ onye na-akọfute ọrụ ma aga ọrụ mgbe gboo o nwere ike na ọ ka na-egosi ọ bụrụ onye na-agba ntara agba alụla elu ọ na-egosi kọla agba Abiaike ya gbaa egbe kpọọ mere na ya ga gbara alụsụ ha were aka gosiwere esi abụ were aka gosiwere esi abụ ya ma ya gbagbu ịghọtagwu o ihe omini ti ọ na-egosi bụ ihe onye na-emefute o ihe ọ gosiri
ọzọ anyị chekwa ka anyị jụọ ọdọ ọ mmadụ niile na-agba Abiaike mba mmadụ niile anaghị agba Abiaike. The reason mmadụ niile ji agba Abiaike onye kpọta ụmụazị ọbịa kpọsa chi agbawa Abiaike. Abiaike bụ ihe okenye adọrọtụ ndị ụwa adọrọtụ ndụ na-arụgo 20 something years to 30 something years. Ịmana onye agbagotegwo ọmụ ha agbawa Abiaike. Ịmana ndị ahụ ụmụ okorobịa ndị agaji bụ ndụ 70 80 to 90 ndị ala akọwa ihe ha ala akụ n'ebe ihe ọ na-egosi. ụmụ okorobịa onye nụrụ nwaanyị ma onye anụọ nwaanyị ịhụla kịta ha na-agbaji ma nụrụ nwaanyị ma onye anụ. Kenka mma onye nụrụ nwaanyị onye alụ nwaanyị esopozu m fụtara ọgba Abiaike ọ ma ọ bịara bịa gba ọsọ kpọọ nga ochie ya nụrụ alụ asụsụ ị na-akọwata na erochukwochi idu na onye nwere ibe nye nwere ibe ụkwa onye nụrụ nwaanyị mụtanwu okwe ọ bụ ihe imini enyi emeketa ịkpọpụta ere ụmụazị a na-achị achị nke ha azụ ịkpọpụta achị a ji agbawa Abiaike. Ọ mụọla nchị ka ọ lụrụ ọ na-ada ibe ọzọ ma ọ bụrụ ma nya nwa m fụtasa aka okere Abiaike bụ ihe ike ma imume ma abịa ma ihe eji akụ ya onwe nke asaghị asa bọọdụlala ndị mụtara anyị gbuola anyị ndị na-eme omenala emenyela usoro bifo ewe ya ozugbo. Ịhụọla abịa okwenye na agba abịa ihe akpọrọ ọgbụgba abịa alabụla ọfụtara gba egwu mgbe gboo a na-egburi ya ọka lọcha anya eji acha ndụ nọchiri ụzọ ka ndị Abiaike nchi aga na nkwụenyi anya ka eji akpụ ya ọgbụgba abịa. ogbu ehi anyị hụrụ na a na-akụ onye nwa Abiaike na ọ na-awa anọkete nakote ofu onye n'ime ndị na-agbanye nwa Abiaike aga ka a na-akụ ka ndị na-akụnye nwa Abiaike gaa onye ofu mgbe egwu eji akụ nyawo Abiaike gbafu ọsọ nji ya na-akpọ nyawo ihe nakwa nji ya ọ na-akọwa ihe a na-akpọ ya mgbari ọsọ mgbe ofu onye bịa hụrụ ekwe eji akụ Abiaike gbapụ oje gbari ọsọ gbaa ọgbọ okirikiri ọ mgbari ọsọ ka a na-akpọ ya mgbe ọ batara ya pasa onye na-akụ imumu akwụsị egwu ụlọ egwu ebe mgbari ọsọ ọ na-egosi mkpoko mpịachi ọ nakwata ha akụ Abiaike again ma ha gbaricha ha ọsọ ahụ a na-achịkwa akụ Abiaike again onye na-akụ imumu ejije tukwuru ya nwa mme ibe ihe oriri. Mụnwa bụ His Royal Highness Igwe Ignatius Ọkpara Enyi 1 na-agbado Enyi Autonomous Community
aka ji ọfụ Inyinene gburugburu. Abiaike Inyinese bụ nnukwu society egwu a na-akụ ma dike nwụọ. Anaghị akụrụ ya ndị ụka ọ ndị na-eme obodo ka a na-akụrụ Abiaike. Onye kara aka, onye zuru ịkụ Abiaike. Mgbe gboo nwe onye mere ihe ike, ọ na-Abiaike aka onye ahụ na-abịa akọwata na ihe ya mere na ihe ya mere. Eji ama mmadụ nwere ike ri gbuo mmadụ n'egbe ma mmadụ amana. Mmadụ nwere ike imecha ihe dị iche iche na nzuzo, mana oge Abiaike dabara, ọ fụta mmụọ nsọ Abiaike anwa abanye n'ime o demonstrate bezie ka ya si gbuo mmadụ. Ọrụ aka n'elu, ọrụ aka n'ala, ọrụ aka n'elu, seti egbe kwuo ka ya si gbaa onye ahụ, kwuo ka onye ahụ si kpọọ ngwụ ma tụọ ọdịda wee daa. Ọ bụrụ na onye gburu nnukwu anụ ka ndị na-agba nta, o demonstrate ka ya si gbuo ene ma gbuo agụ ma ọ chụwa nchi n'ọhịa jide were aka jide, na-egosi gị na o nwere ihe ime nwụrụ. Onye ma na ya jide nụrụ nchi n'aka ya bịa kwuo, onye ma na ya ji n'ugwu aka jide agụ ya bịa kwuo. Ọ na-Abiaike. From then ndị mmadụ ewee sịwazi onye a mere ihe a mechara ihe dị etu a. So na Abiaike wee society nwere ugwu a na-adị akụrụ onye ọbụla. Ya na ebujara Abiaike na obi ya na ọ nwụrụ. Ịma na onye kara aka n'obodo. Aha m Magnus Chukwuekezie. I'm national president of Inyinese Towns Union, and also I'm the president general of Arumeni Autonomous Community. Abiaike Inyinese wo egwuara akụrụ ndị mere ihe ike mgbe gboo. Ndị mere ihe ike mgbe a na-alụ agha, mgbe a na-egbu alụ, mee ụmụ ihe ike ndị ike. Mana kịta anaghịzi alụ nwoke agha, enweghịzi much violence. So ihe a na-alụsazi ọgụ na ahụ ihe isi ike, ụzọ mebiri emebi, nwunye ndị mmadụ ọrụ and all that. So Abiaike anyị na-ahụ ihe a na-akụrụ ndị na-eweta agamnihu, mmepe obodo, ndị na-agbafu mmiri, ndị na-eme ihe ike in the real sense, creating jobs, developing our place and contributing to the welfare of ndị Inyi in general. Ndị a na-akụrụ Abiaike. So Abiaike bịabeghị ịma na onwegwe ihe mere, ma ọ nwere ike ịgbafu mmiri, ma ọ na-etinye transformer, ma ọ na-erụ ụzọ, ma ọ na-enwe ndị na-azụ akwụkwọ. Just like that. Abiaike anaghị eje anywhere. Ndị mmadụ na-eme ihe ike. Nna anyị ekele gị. Anyị chọpụtakwara na n'ọchịchị ka ọ dị ka maka na ya Abiaike bịa dị ka ọ nyụrụ ọkụ, mana n'ọchịchị ka ọ dị ka ya Abiaike obodo ehuru. Anyị bido hụ nwa ma ọ hụwa ndị na-agba Abiaike. Anyị chọrọ ịjụ nna anyị aka ghọdọ na ya dị ka onye nna chi inyi nwe. Abiaike si bidokwa nwụrụ. Anyị bịara bido as Inyinese Towns Union. We have a membership and peace and reconciliation committee. So mgbe ha bido gara Inyi niile, ha na-ahụzi ihe na-eme. Ha hụzie n'ọbara uru ka enwekwe another thing eji eketebe ndị mmadụ ihe na-edikote ndị Inyi ọlụ once again. So Abiaike awụ ndị Inyi niile na-agba, onye niile gbara, and onweghị ihe mere, and ihe ji du Inyi niile ka ọ hapụ ụlọ mebi na nwere onye nọ na nkwere n'ihe ma onwe onye nọ n'obula eme ihe ike, anyị ahapụ ịma onye mere. The membership committee in the but everybody from the represented. So onweghị ebe mere ihe ike you can't be hide. There's no hiding place for the golden fish. That is it. So we're using it to create awareness and then to reward and support and encourage ndị na-eme ihe ike, ndị na-achụ ụbịam
Inyinese ndị na-eme ka mepere abatara anyị ihe m na-emere ya. Nna anyị ekene gị ọfụma na nkọwa i nyere. Ajụjụ ọzọ wee wụrụ ịma na mbido ihe anaghị ahịa ahụ, mana ihe nna ahịa ahụ ọkacha na inyibe anyị wụ ebido ihe si meri ya gawa onye wụ ihe nna ahịa ahụ. Anyị chọrọ ịjụ nna anyị dịka ọchịchị nsi wee do nji ihe a na-eme ma nji ihe furu iche ị na-eme iji mee ka nyanwa bụ ike ka ọ ghara ịnyụ ka ọkụ ogworo ma ịchịcha wee fụọ nji ihe ọdụ ka ị na-eme ma ọ nwere ihe ị na-eme iji wee mee ka nyanwa bụ ike dịgide. Ihe ọbụla enwere structure na last the problem ọ bụla inweghị roots, inweghị structure, inweghị ihe usoro esi eme ihe. Abiaike anyị akaghị ya ka ọ bụrụ ihe politics onye bịa bụrụ national president ọ like Abiaike or half. So Abiaike that was an association that will be registered, and where a board of trustees ndo nwere integrity they will be part of it, and they will select people from everywhere, and where constitution where everything the way we should get and where my consequence management, disciplinary everything. So Abiaike all those things will be there. So because you can't even be rewarding excellence when you are not excellent yourself. So men of integrity. Maybe Abiaike will be a symbol of integrity and hard work. That's what we want to represent, and it will last beyond ourselves. Anyị chọpụtara na n'iwu onye omenala Inyinese nna adụ mma nya na ihe gbasara omenala Inyinese na-achọ rikpọ. Anyị chọrọ ịjụ onwekwere omenala ọdụ ka ọ na-anyụ anyụ inwere mmasị ịvọfta ma ọ bụ ime ka ọ dụ ọhụ ire. Anyị ekene nna anyị. Ịmara ụka karịa onwe ka ihe kọchinyi na-emegide mmadụ. Kọchinyi promotes togetherness, promotes love, promotes orderliness. So that's why I'm in love with it. All I'm buying or marriage record all the things. You know, those things are things that we uphold. But there's Abiaike the next one will be bad. It's yours. No matter the cheaper, Malaya, and many people eat yours. Ndo tobacco yours, episode yours, DMAG yours. And when many people need yours, 8 years it will be there because we have here Ndubon are off the or after now or anything. It when the group in yours more age grade. Hopefully have a great grade. I want to also it's also something in many communities it's no more happening. Hall of Ndo Abariji Hall and Darum, Hall and Dumum, age grade already. This is what our people use to gather people together. But now, kitchen, where's the union makeup? Those things uphold togetherness. So these are things I want to bring back each other, and then age grade system. Those things are very important. Thank you. Ajụjụ ikpeazụ wo ịmana tata nnukwu ụbọchị anyị na onye nọkọ dịka onye nna-achị ITU president. Nna anyị nji okwu nwere ike ịgwa ndị Inyinese banyere akana anyị n'ụbọchị tata ya isiokwu anyị banyere Abiaike n'ụbọchị tata nakwa omenala Inyi. Ihe m nwere ike ikwuru ekwugo m na omenala Inyi wụ ihe na promote togetherness, love, hard work, integrity, and love for one another. You know, ihe na-agwa ndị be anyị onye na-emekere ihe because ụka bịara na-eme ifta ụtụtụ gụrụ mmadụ bacha mba ga ụka lata bido hụ ka ịkwụsịrị Chineke na-eme ebere onye ọ na-adịghị emenite ọ bụrụ mgbe omenala ime kpam mee kpam
a tit, all about myself, tit for tat or an eye for an eye. And that's good. We will not continue in sin that grace may abound. So even Kira, say the joke, or everybody will die. So you now going to Mado. So let's not throw it away. Let us continue in that way of living good lives. And even in industry, I can all those things. The process had to go too difficult. Man, can do because they will have of killing me. The way you are Pam, Abiaike, Baraga, Woku, and all those things. In case you can't so I want to think about how we can have a mechanized way of work because of our identity. If they're caught, who can not there. Okay, make it now. So I realize that let's start from somewhere. Before you know it, we need to have our own ceramic industry. Here, culture in name. Even without culture, you will never know. Don't really hear demanding. You tell I know heck. I know heck. I didn't really hear demand. So let's begin to think home. Let's think about how to bring back our culture. Bobby Bekenemu, Amu, the Chinoso, Amu, Iweza Chinemere, Amu, Ikechibike, Lekini Ikorotv, Maka, Iye Basara, Omela, and Northern Anibu.